Ụmụnne m na ụmụnna m ele otu ọ nọrọ ọ nọ hụpụrịchi ọ nwanne ọnụ nwanyị mba nnọọ awụchasịala n'ugbo eyi ụmụnne m ọ na-ahụkwa ihe m na-ekwu ngalugbo ene ihe m hụrụ mmadụ sendịrị m gbasara akụkọ n'ugbo m na-aga iko ngalugbo ene ha ezuo abụọ sendị aghara m ụdị ihere ote ha ene ụmụnne m labrik ahụ juole m anya ahụ na m ihe ahụ m kemgbe m kwebido program a ka o ji doo m anya na onye nọ n'ụlọ ama ihe ndị ọzọ na-agabiga anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m sị m nwaanyị mba nnọọ nza ya sị m na m weredela akụkọ n'ugbo ene gbotoro ya ụmụnne na otu o sheroro ya ugbo ene na ya ga-anọ from ọnụ na ihe nwere ike ime ihe mebie ihe nga anaghị ekwekwe mmekwata again ya gaa n'ihu sị m na mgbe ya na di ya na-ayị mgbe ya matara di ya asị nwa okorobịa hụrụ nwaanyị rị ya mma ya wụrụ ya nwa masịrị di ya ọ bịa gbaa ya enyi ote nwoke na-esi agba nwaanyị enyi elee ya ọrụ mma ya ekwere 2 weeks ka ya na ya abụọ nọ n'ime relationship ọ sị ya biko na ya ga-ala ekike ya abụọ discuss an important issue ya sị oke ya bịa weekend ahụ o si tie ya down gwa ya si ya biko na ya ga-agwa ya ihe niile otu o si dịrị na ya ga-akọrọ ya everything na enweghị ya ga-ezoro ya ezoro ka ọ hapụ ịwụ na ọ hụrụ ya echi ọ ihe dị otu ahụ abịa dapụtawa ọ gaghị ama otu ọ ga-esi ahandụli ya sọ gịnị ọ gwa ya sị na ọ mma mụrụ ya na ya wụ the only child nne ya ji ma n'elu ma n'ala na ya wụ the only child na-enwe ihe mere ya automatically ma ya ebido feel we that thing especially ya nọrọ na ihe mgbu na ya amaghị ihe o jidere otu ahụ na ya rịawagodo ahụ enweghị onye ga-eji mma ya na-eji ha ahụ enweghị onye ya ga-eji gwere mme na-eji ha ahụ mana automatically oji ọzọ ya ga-enweta na mma ya eji ha ahụ and ya kpọọ ka ya na mma ya kwuo ihe ọzọ ọ ga-agwa ya nakwa ya rịa ga ahụ na ekwe ha agwa ya na ngwanụ na nsogbu anọ na mgbe ya nwụrụ na o mekwara na ebe ọrịawa ahụ ọ gaghị eme ka ya mara ọrịawa ahụ ya ihe aha na-abịa na-abọda ya bịa hụ ya jụọ les asị na ọ nwoke ịhụnanya na ọtọ naanị ya ka ọ mụrụ ma n'elu ma n'ala na ọ naanị ya na ọ wụta ọ ga na-efiri na ihe ọbụla metụtara ya ga-emetụta nne ya automatically ọ ya ka ọ gara n'ihu na-akọrọ ya that na mma ya dị difficult na mma ya na ọ wee difficult human being na ọwụ na o zetelierere mma ya elee na ụdị ọ ga-eji ezere mma ya na mma ya kwuwe taa kwuru echi na ọ tụpụrụla ya ọnụ na ihe ọbụla mma ya mere na ọ hụtala ka anything mee ya ignore na ọ bụrụ na ọ ihe ọ ga-enyere ya aka ime mma ya ignore na okwu taa ruo echi na ọ tụpụrụla ya ọnụ na ọnwa anwa kwuo pem na mma ya ga-etwist ya banye na the next chapter na ya biko na ihe a ya na-agwa ya emebierela relationship 3 or 4 na ya maghị otu ya ga-emenu na ọ bụ mma ya gị na-eji osisi akụgbu ya na ọ naanị ya ka ọ nwere ma n'elu ma n'ala ivu nwanne mma ya enweghị nwanne na ọ ya nwa ka mma ya nwere n'ihi na ọlụlụ a na-alụcha mpa ya na-alụcha mpa ya nwụọ na accident na the thing na o megatụ mma ya affect somehow na ya biko na previous relationships ya kọwara ha hụrụ ya by sudden ha agba ọsọ na ya chọọ ka ya gba ọsọ na ya hụrụ ya n'anya biko na ya mere ya ebere hụta ihe na ọ dị ka sacrifice ọ na-emere ya nwa ya elega ihe ka Joyce mma ya ọrụ afọ ole ya sị na mma na ọ dị late 60s yes okay na nsogbu anụ na sofọ na ọ akọ ya ihe ọgụ na-akọ ya ihe ọ gaghị eme ya ka ịdị violent ya sị mba maba na ọ dịghị violent na ọ dịghị violent mana just that ihe niile ọ na-eme na-agbawa obi yes okay ọ ya ka ya efiliri na ọwụ ihe akwụkwọ agadi nwaanyị kwuo na ya eme ya eguno ote nwa nwoke si eme ya eguno na ya mahụ na ihe nọ n'ihu kacha o ruo mgbe ke nwoke kpọrọ ya ka ya ha ga leta mma ha na village ya erute ozugbo mma ya hụrụ ya ihu ya gbarụọ ka nwoke lee nye sign the woman akpọ ya si ya bịa ya bịa ọ jụwa esi ya onye ebe ya ekwuo ọ jụwa esi nne na nna ọrụ ndụ ya ekwuo na nne ya ọ mụrụ ụmụ ole ya sị na ha dị 6 nwaanyị ebonu sị na ha dị 6 ese na ha dị 6 ese no na nwa ya ga-aga ịlụ nwaanyị na such crowd na ya chọrọ nwa ya lụọ nwaanyị na ndị ọrụ ka ọrịa ya achọghị ebe nwa ya ga-alụ nwaanyị
problem akarịa eburu ibu ndị ogo ebutere ya na ya nwoke ada ka ya nwoke osokada ya gwa ya si ya nwoke ada ya so the woman so chimo ndị ada no ga-agba na ọwụha ebe a na ya ga-abata na o lewe anya n'ọnụ ya ga-abata na nwa ya ga-alụ nwaanyị nne na nna ya na-anụwo na-enweghị ọtụtụ ụmụnne ụtọ naanị ya okpolu ọ ga-aga chọọ okpolu ibe ya lụrụ ihe a nwaanyị a na-ekwu ebute mana enweghị ihe menwere enweghị ihe kwuru ya gba nkịtị nwa ya nwoke agwawa ya sị akwa bịakwala na akwa osohekwule na ke na-ele odekokwu okwu ihe ka nakwa ihe na-esere ya na ya abụọ mme ya si ya kochichaa mechichaa peterecha gụcha ọnụ mmiri na ya bupụ nwa na mere udo agba moto lawa ihe ebe ochi na ọ ga-abata ebe a ya so oke nsogbu anụ nlaghachi ọzọ ha na-alaghachi ya dị ime nke nwoke ahụ ọ dị very happy na-echere ka fonu pụtatụ so that mme ya ga-enweghị any other thing to say or do ọ bịa blackmail wa emotionally na ọhụ afọ ime na ọ ga-edenwe ike n'ihi na ọ chọrọ nwa afọ onu terite 5 months na-aga 6 months ha laa ha anya mme kpokpere hụ na ọrụ ime ọ jụwa ese na ọrụ ime mgbe ha lụrụ kembụ ya gwa ya si na ya rụrụ ime n'ihi na otu obi ji osisi ya na ọnwụ na ya adịghị ime ya gwa ya na ya adịghị ime na nsogbu dị na o nwere ike ịsị na ya agbaghara ya okwu mgbe ya na-eme ka ya bata ya gatụrụ ime ya gwa ya sị na ya rụ ime bụ ahụ ya lụrụ ya na ime otu ọnwa na-aga otu ọnwa ya so na ngwa na nsogbu anọ na ọ wote eshiri bịa mee ihe n'isi ya kwa ụgwọ isi ya nwaanyị mba nnọọ m zawa ya every time nwaanyị ọrịra otu ụkwụ nwa ya nọ village otu ụkwụ nọ township otu ụkwụ nọ village otu ụkwụ nọ township ọ ga-eleta mme mgbe niile mma ya eji ahụ ọ gbagala erigwe ngwa ya na ya gwa di ya so kama ọ ga-adakagara na ihe mberede okporo ụzọ na ọ kpọta na the woman akpọta ka ha na ya nọrọ nga di ya gwawa ya na ụjọ na-atụ ya na mma ya wee difficult human being nakwa ya na-agwa ya na ọ naghị ekwe na mma ya na ọ dị difficult ya si di ya na ọ ga-adị difficult dịrị ka onye isi na-adịghị mma na ọ onye ara na-agbawa onye a na-asị na ọ dị difficult ọ dị difficult na mma na isi dị ya mma amamihe ya zuru oke na ọ wote mmadụ na mmadụ shi biri na ọ ga-akpọta ya ka ya onwe ya hapụ inwe problem ka ọ gbaga erigwe nke ọ laga village ologa ya like ihe ahụ ọ na mgberi na ọ nọ n'ụzọ na-agwa elaruole ilowala ila na ọ kpọta ya kpọta aga kedụ gboga na ọ kpọta ya na ụtọ ọbụla o shere n'anya ga-ele di ya sị nsogbu anụ ọla ije mkpụrụ mme bịa na ọ wote nne dị eshi bịakwute ha ewere one room nye ya amụkwala na nwa ahụ nọ ya rụ ime nwa nwoke nwaanyị mba nnọọ mza na-enwe ihe nne dị na-emeghị efu n'ụlọ orunu ha nọ n'ime na nne dị emechaa were nnu tii na mmiri ya amaghị ihe ka ọzọ o tiri na mmiri bido kupụta nwa ya na-asa ya isi were mmiri ahụ na-asa ya isi atakwu enweghị okwu ya ma ya elekiri ya n'ihi na ya wee onye ya shiri ike na ekpere ya believe na ihe ahụ mege na ọ just na-egbugo gị ọ just na-put gị up some show na o mege show ya jụọ sị mma ihe ka o megakwa n'ọwụna ọ gwawa ya si na ọhụbeghị ebe a na-agbanwere destiny mmadụ nakwa ọhụbe ebe a na-agbanwe destiny ụmụaka agbanwe mee ụmụaka ha wuo ha n'elu ha wuo ha n'ala na ọwụhụ nwa ya na ọwụhụ mkpụrụ ya ka a ga-agbanwe destiny ya na o wepụrụ ya ọnụ na ihe gbasara nwa ya nọ ya elekiri ya banyere onwe ya na emulo si ihe ọ sọrọ ya na ome ebe ahụ na ome ogbosha na ọwa ama ya ka o mere ya agbara ya nkịtị ọ baizie na ikpo nwa anọ ntara alakpo na ọ lakpuweghala ọsị ya sọwọ nwa ahụ biko na ya chịrị lakpo okuru nwa anọ ntara lakpuru emodewe n'ebe ebe ime doruo na mpụta ime abalị ya tepere ga ele ha ọwụ na nwa ya higa ezigbo ụra ya onwe nọkwa n'ezigbo ụra ya lakpuru ha nwaanyị nọ ntara abaizie na nke ya eshi ofe egusi the woman ewere ego gaa ahịa ga zụọ ọhịa bịa eshie ofe vegetable nwa ya nwoke lughala ọgwa ya si ya eshiri vegetable nwa ya so onye ka ahụ ka ya rie egusi nụ ntara ya eshiri na ọ naanị ya na nwa ya ga na-eri ya ọzidi ya na nwa ya ga na-erizi vegetable a nwụọ ọ gashie ha ọzọ ya na-ele ihe ka ahụ ike agwụ ya jụọ ya sị mma wote ka ha ga-anọ ya gwawa ya sọ wote ka ha ga-eshi ebiri the woman agwawa ya sị na ọrụ ka isi arụ ya mma na onyenwụ ya ịgwa ya otu ya ga-eshi ebi n'ụlọ nwa ya na nwamba nọmza ihe ahụ continue just like that ya eshie white rice nwaanyị eshie jollof rice ya eshie ofe ọgbọlọ nwaanyị eshie egusi ọ nakwa eri ka eyeshi ọ ka o jiziri aka eshi kenori
Nwaanyị mba nnọọ nza ihe a na-ewe ya na-ewute andị di elo ka ịhụ mmanya shiri ka ọ ga-eri. Ruo otu abalị ya kpọwa di ya sọ wụ taa ka ha ga-eshi ebi na ọ gwaghị ya na mmanya ga-join hands together a frustrate ya na eche na ọwụ mmanya ka ọ si ya dị careful. O che na mmanya ka asa garịa. Ọ gwaghị ya na a garịakwa ya onwe ya na ọ na-enyere mmanya aka na ndụ ọ na-ebi n'elu otewu ọlọta mmanya onye ga-agwa ya jụọ egwe ya ihe o shiri. Mgbe ụfọdụ ọlọta jụwa mmanya sọ gịnị nọ wel ya ga-anọ dị ọ gaghị ajụ ya sọ gịnị ka ishi ọ jụwa mmanya ya si ya na-eme all these things ka eji mme mmanya obiọma na ọ ga-adị happy na enweghị ebe na-adị happy na onye biko me understand ya agba nkịtị na ọ wote di ya shiri automatically ọ na-erikwa ihe eshiri na ọlọta mmanya ka ọ na-ajụ ihe nọ ọlọta mmanya onye ga-asa afụ ya ni ya sị mba na ndị a nwere mission na ndụ ya na ha chọrọ ka ya mụchaa nwa ya niile ya ga-amụ ha nwere ike igbu ya ụdịka bọndụ na ụdịka ihe nọ ha n'ime ihe jikọrọ ya na nne ya na nne na ọ dị dangerous. Ya gbaziere onwe ya nkịtị ya bịa mụọ ka abụọ ya mụrụ ya wee ejima abụọ nwoke nwoke ọ wụghị obere ya gara ịnwụ na nwaanyị anọ di ya aga-akpọtakwa mmadụ again onye ga-abịakwa na-abịa na ifu na-eshiligo ya ọdịnarị mmiri ọkụ ifu na ijide nwa ụmụaka abụọ na ọ dịrịghị izi. Nwaanyị mba nnọọ ohe a ka ya tagidere ahụ ahụ tagide ahụ ahụ mgbe ya bịara bịa gbapụta ya n'ụlọ ọgwụ ma gịnị n'ihi na eji ọpreshọn mụọ ya lọta nne di ya na-agwa ya sị na ọ naanị ụmụ abụọ ka na ọmụli aga-abịa gbawashiwa ya afọ na ya biko elekwere anyị bịa ma nwaanyị abalị ya wụọ ha ụmụazị ya sị mba elegeghị anyị mụ anya abalị ya eme na arenjiment onye ga-abịa ile ya ọmụgwọ ya nọrọ nga n'ihi na mama ka ya anọghị ya mpa ya anọghị ya ihe akwanụ dị only dọta ụmụnne nwoke nwoke na onye ya kpọziri nwunye nwanne ya nwoke ka anọ ka ya na ya na-arụ n'ezigbo mma n'ihi na ọha niile toshiri ya na ọka bịaziri bịa lee ya ọmụgwọ lekwana ya ọmụgwọ lee ya ọfụma ọfụma. Mgbe ka ahụ na-alụ kpọwa ya za ọgwa ya sị ya dị careful with nne di ya nọ na nwaanyị a na ihe ya n'ime na ọ dị too much na ya dị very very careful ya sị ahụchago na ihe niile kelee ya edue ka ahụ ya alawa na nwaanyị mba nọmza na ọ wụ otu ha shiri biri nwaanyị abazi ni frustrate ya bidozesi eji ahụ nne di ebido bawa mamịrị n'elu bed from ịba mamịrị n'elu bed egwu zuru ugbu a na elewe anya turi bifo ya mara ya anyụ zuo onwe sha na-eme expect ka ya ebuwe ya na-ehichakwa n'ihi na nwa ya nwoke anọghị ya wụ di ya ọnọghị ya ihe a wee bụ ụmụaka atọ nọ ụmụ okorobịa atọ nọ na ya ga-ahapụgaji agadi nwaanyị ọ na-eshi ebe niile eme ọ nọrọ ka onye na-eji ahụ ka aka abụọ nwụrụ ya otu a ka nwaanyị na-abazi onwe ya shi ahụ otu a ka ọ na-abazi onwe shi ahụ ya kwa n'ibu ya jụwa ya ji ugbo lewe anya turi na-ele ele ya kọwara nwa ya nwoke sịla ekwekwe steji anọ n'ime ya ugbo nwa ya nwoke si ebiko na-ejishi ike na ọrịa na mmanya eji ahụ na ya mana oji ha na mmanya nwee ike ịbazi onwe ya shi ahụ na ụlọ oji ha ahụ tụrụ tụrụ ihe egwute ya gwa nwa ya nwoke sị na ọ ga-achọ na onye ga-ebunu shemmen ya wụ nwaanyị ka ya wee nọsị mọda na eji ụmụaka n'aka ya ka ji eje ma ejima abụọ tire ka e toro ha na-adịcha obere na ya ga na-ele ụmụaka every time agadi nwaanyị majishia shi ebe ụmụaka na-egbara igbere ebe ụmụaka nọ na ya chọọ na onye ga na-eleta nụ ma ya wụrụ ụlọ ọgwụ akpụrụ na ya ga ọ wụrụ ọgwụ agbawana ya wụrụ adọt diaper abutere mme ya sị no na ihe a na ekpekwe ya ọkụ n'ukwu ya ele di ele mme si elekwa onye ọsọ oji ahụ ọ macha na adọt diaper na-ekpe ọkụ n'ukwu na nwunye nne di ya mgbe ọrịa ga na ọhịa anya eyijuge na ọhịa eyijuge every time ọsọ ọgwụ na-ekpe ya ọkụ n'ukwu ọ na-ekpe ya ọkụ n'ukwu na ọhịa aka ka eji asagha shi nne di ya sagha tili ya nwụọ na ihe ahụ na-ekpe ọkụ n'ukwu ya n'idikwe ya ya ga-eyikwe ya gịkwe ihe di ya gwa sọkwa ahụ na ya biko ya kọkwara ihe ndị agwa it's not like ya dị ha wee before ya bata ya gwa di ya sị na ele ndị o jikọrọ ya na ihe ọkọrọ ya awụ ihe ahụ ga na na ihe ọkọrọ ya awụ ihe ọhụ ga ihe ahụ ga ugbu a na nwaanyị mba nnọọ nza ihe a kọntinu na-eme destina na-eme ọ ga-eburukwe gaa ahịa ihe ahụ na ihe na-eme ọ na-eji abazushi ahụ anaghị eme ọtụtụ ya gaa ahịa shiekwe na ishicha ihe ọzọ ga-anọwo akala na nwa anwụo akala na nwa anwụo akala nwa anụ akala aka ụkwụ ya ebila ahụ eji emume ji wo ohi ya agaghị ije ya eji bifo ị hụrụ nga ahụ nọ na-eti ụkwụ ya n'aka ya onye nwa na shi na mamịrị eri otu eshi elege sị mba na ihe kpatara na di ya na-eji lọta ọhụ ga ihe ahụ gawo ọ lọtakwa hụ shi mma ya nọ na otu ahụ mesi ọ na-adị ọ lọtakwutebe bifo na ọ ga-alọkwute ji anya hụ ihe ya na hụ ihe ọ sị ya buwe rokeshi onyụọ ya ma mmamịrị ma shi igbugide ha dajuo n'ala hee n'ala everywhere nyụgide mmamịrị n'elu mmamịrị asụ imula kọva everywhere na-eshi ya nọrọ nga shi aka shere ụmụ ya
ma kpoo na bedroom ya na di ya zuchie ya prịrịm metụ ha pụta ha ga-ewere efere kuru nri ka ha ihe mege nishi hapụ ime ya ekoro deshiga tijuore nani ya ekuru nri ga-ezure na ụmụ ya lakpuo ebe ahụ chukwu eme ebere nepa nọ wetara ha ọkụ na ya gbaijuo ma friji ma telivishọn ya na ụmụ ya nọrọ ebe a ọ nọ abịa akọ aka na dọ ya na ọbịa tupu kpọtara ya nwa ya nwoke ọbịa bịa kpere gawa ụlọ ọgwụ ya sọ woji fon nọmba nwa wụ fon ya n'elu tebụl ebe ọkwa ahụ o ji bịa nga na ya were gaa na tebụl ga were kpọọ nwa ya nwoke ka ọ bịa ya gba ya nkịtị ọ ya ka o ruru ebe 6 nwa DNA jelu di ya elu isi o zoro na palọ ya mapụ isi so gịnị mere here what is going on gịnị ka ebe a ji eshishi ihe mmanya meziri gawa nọrụzie n'elu deshi were akwa ya ma gịnị tụrụgbuo onwe n'elu deshi ozugbo ọ hụrụ nwa ya nwoke ya edenwezi aka ya ka aka ya ahụ nwụọna nwa nwoke achụwa sọ gịnị ya sị na aka anwụọna na aka lụgbuele na enweghị ihe filigezi n'ime na ya nidiri help na ya nọ ngala ya ma mgbe eji baa onwe eshi na nwunye nwa ya eweli iwe ba kpoo n'ime ụlọ kemgbe pụtara ihe ọ na onye bi ya na ọ n'elu shi anyụrụ ka ya nọ n'elu ya na Chineke na o lewekwo na eburu nne die lee nne die buo nne die bugide ya na shi tili ya oge ọnwụ ya na ote nwa ya shie nwunye nwa ya shi eme gị na ọrụ Chineke mma na ọrụkwa ya ebido ebewe nwa ya nwoke a nụrụ nga bịa kụwara ya aka na atọ na ọ gịnị mere ya eji hụ mma ya na ọnọdụ ahụ chiri nwa aka gbakpụ n'ime ụlọ kemgbe ahụ gbachi ụzọ ọ jụdo ma mmanya origere mmanya nụrụ n'elu shi ya sị mmanya elek na mmanya hụrụ ya gatorigbuo onwe n'elu shi na mmanya bịla nga akọrọ ya aka na ya kpọọ nwa ya na fon ọ hụzie na-emezi ka dị aka na ụkwụ o metụghazi ihe ọ ṅara na ọ kpọrọ nụ mmanya gazie ụlọ ọgwụ ka elezie ya ma mara ma aka ahụ na ụkwụ ahụ dị ndụ ọ ya ka di ya rịọwara sị nwa ya bịa klin na ya ọ bụ ka ya kpọrọ ngawa biko na agụrụ ji ya na ha emetọle ya dịziga ya na nwa anwụ ya elege ihe nwoke ya laikiri ya pụta clean everywhere ọ bụ were aza were tito saa hichacha hypo mee otu ya na-eche eme ime ụlọ dịkwa samsam asị ya ga-aghọ ahụ ngwa ka aga hụ dọkịta nwaanyị nọ nso si ya ga-aga so zụtara ya paracetamol ya ṅụọla paracetamol na ụkwụ ya n'aka ya emetọwata ọ ṅara ya gwawa di ya si na ihe na ọ wọla emotional blackmail na ọ ga-agacha onye ga-ele mmanya nakwa o jiri anya ahụ ihe ya na-ahụ na ọ na-awa onye clean ọ lọta ọrịa ya nakwa o jiri anya ahụ bikasi eji agwa ya wa onyekwa ka echi na ọta ojilokwute the next one na ọ ga-agacha onye gaga ebu dishi na ọ dị ya ji ya ụmụaka ya na-agaghị alaiki ka mmadụ na-abịa emejụsa onwe ya oyi ebe ya na enweghị ihe mege mmanya di ya nụrụ ngasị ya na ya nwee ripitikwuru onwe ya na ya ma onye mmanya wụ na mmanya enweghị ike na mmanya na ọ nwoke agbasa ntụ na ya ripitikwuru onwe ya si na mmanya kpacha anya na-arịa ga ọrịa ka ọ na mmanya kpacha anya abago onwe ya shi ya gwa di ya si ya gwacha na ihe ya gwara ihe a na-apụrụ ya na di okwu ya na-agwa di ya na nwaanyị enwe ihe mege di ya ratapụrụ ya kala anya gị n'otu you know maybe before na ya na-emezi mmanya dịka ọwụ onye na ya ka ọrịa distance before bata na ịnwe isi na mmanya enwe ihe mege ya na mmanya kpachara anya na-anya onwe ya shi na ọ dịrị nsọ na ọ dị ya ka mkparị na ogene na mmanya dị difficult mana ọ bụghị onye ara ya biko ya werekwe mmanya sore ya so oke nsogbu anụ na enwere kamera ya dị aware of very small camera spy camera ya eme ya ọda the day the person na-abịa iti gị wetere ya deliver ya gwekwara iti gị eti according to ha ya na ya shirikwu ome ka AC ọ dịghị mma AC nọ na palọ ome ka ọ dịghị mma so the guy abịa ebe a ka ime AC a nke o tiri ya gwa so ledele AC a na ya ghọtacha ahụ ọ naghị eku ọfụma nne di ya nọkwana nga na-aghọga n'eze the boy ewere stool rigoro were detain mantọ lee si ya gbaigadele ọzọ ya gbaiga si ya so ọrụ nwa n'ọrụ the boy ya Joyce wee go ole okwuo ya kwụọ ya ụgwọ lawa nne di ya sị na ọ meene ka ọma wụrụ ụfọdụ ụmụ nwaanyị Igbo ha echewe mgbe di ha doro na akwụrụ ụgwọ nsogbu anọ the boy ya lawa ha nọrọ na nwaanyị mba nnọ mza na otu aka this boy shi ma ntọrọ nne di ya kamera na palọ fesiri room ebe nne di ebe n'ochi apụta abịa eme ihe n'ome ọya ka ya gwara nne di ya sị ka ya kpọrọta ụmụ ya gazirige ha ice cream ma shie ya letakwanụ nwunye nwanne ya nwoke ya bịa lee ya ọmụgwọ na ebe ihe bịa adịghị mfe ka ya ga-enye ikwere na ya anya bịa ụmụaka galitatala isi nne di ya sị nsogbu anọ na ọ gawa ka ọma na nsogbu anọ ya kpọrọ ụmụ ya gawa ihe nụta kamera nụta akọnekt ya na fon ya chọrọ ụmụ ya gawa na nke nwanne ya nwoke na nwunye nwanne ya nwoke na ebe ahụ ka ha nọzi ya gbagha dị kamera ọ na-elezi ihe nne di emege na palọ edu ụlọ ihe nne di emega ozugbo ọrụ na ya pụrụ ọgba tentem ga-agbashi ụzọ gara gawa na kichin gakuru nri magari bịa na sitin room noru ala ericha
bilie gaa na friji, kamera nakwa na-ele, gaa na friji ga-ewere mmiri ṅụọkwa ṅụchaa, bịazie ntụrụ ga-esi na windo mepee lee anya rụka onwe ihe ọ nụ sound ya ga-emepe na windo bịa mechie windo ihe hacha ihe ha na-ele gị ya na nwunye nwanne ya nwoke bịara lee ya ọmụgwọ. Ọ ya ka ha nọ nga na nne die gị kpali akwa ya elu tukwuru bido nyụwashi tukwulie ha ga ha dị ọda side tukwuru ha kwe nyụọ ha kwashi nụrụ nga na pehelie shitu akwa ya shi ahụ nọ na ya na-aṅafezie na-enyefe ozugbo ahụ ha nọ na-ele ozugbo ọrụ ka o rutewela aka ebe mgbe nwa ya nwoke na-eji ele ụkwado di ya ihe nne di ya meziri wu gazie n'elu shi anọ ntara daiga torigbuwe onwe doruze wereze aka gbotowote kamera nakwa ele ya na-erekọdụ nwa nwoke ego elu ụzọ bata ya nwa ihe ha kwughị enwe ihe ha kọga ya nọ ka nwa nwoke tosara akpa wọsawa fon n'elu tebụl were oso gajide wereze aka kwụrụ n'ime jụa bi ha mme tiga ishi ebe bedrum ha ya ma ihe omege ebe a n'ihi na enwe kamera ya tiri ebe ahụ ya mapụta ha mapụ ihe na kichin mapụta mmirizie fonu kpowa ya piki ọ jụwa sị eleebe ya gawara na eleebe ya gawara na ọmụkwa ọnọdụ mma ya n'ugbo na mma ya na ọ na-achọ ịnwụ anwụ ya sị mme na ọ na mma ya chọ ịnwụ ya nwụwa ebe ahụ di ya sị ọ sị gịnị ya sị di ya sị ya nwakwala nwa lụghachita back to this house na o ruole ka iwishi mma ya dead na o ruole ka iwishi mma ya ka ọ nwụọ onye nwụrụ anwụ na okwu ya aka ya bụ ya bịakwala n'ụlọ ebe a na okwu ahụ o kwuru na o juru njụ na okwu a na ọ gbarụrụ ya afọ o nọsị mma ya na-anwụ ọnwụọ n'ọrịa ya na ya dị na akpa ka ọ bịa klin mma ya ọ bụ ka ya kpe tie na moto kpere gawa ụlọ ọgwụ ọ na-asị ya na mma ya na-anwụ ya na ya gwa ya si ya ripit ga-enwe ege na mma ya na-anwụ na ọnwụọ di ya gbanyụọ fonu na ntị ya nakwa ele ha na kamera ọ nụrụ nga na pụọ ga-akpọ one woman na cross them ya ma the woman agara bata na-agbara buru bọket mee ya hụ na the woman clean ga-eme ya clean cha na-eme ya hụ na mgbe ha pụrụ ngwa mgbe o nyere the woman ego ma gịnị ha pụọ ya kpee sọkpọrọrọ onye ji ahụ onye na-enwe ihe mege gawa hospital di ya sị ya na ya isi adịghị ya mma in fact na ọ na-ele anya na ọ agadi nwaanyị onye isi na-adị mma mana ọ ya nwa onye dị mad di ya gbanyụọ fonu na ntị ya sị oke ọ ya ka nwunye nwanne nwoke nọtara kpọrọ di ya na fonu si ya ọgọ ya sị na biko na ya ekwesịghị itinye ọnụ n'okwu a mana bifo ya emebie ihe fọda na ya kpọlata mme na-enwe ihe mege ka ndị a hapụ ịgba ya ọgwụ ahụ ya na-aga anata na ọwa agadi nwaanyị na-enwe ihe mege mme ya na actually na ọ jụọ nwunye ọ lọta na-enweghị nwunye ga-egosi ya na-enweghị nwunye ga-egosi ya na ya dị sọrị na dịtị na-ekweghị ile anya na mma ya manipulate gị na mma ya manipulate gị na onye idiri hụ destin ihe kpatara na ihe ji na-agwa ya destin di ya sirili na ụdị dị aṅa kwana na oke na si na nwunye ya lọtawa ka ya hụ na ụdị mma eji amanipulate gị ọ sị anụrụ nga loe kpọrọ ụmụaka lorute wee that record of that ihe a ote nne di eshiri kpalie akwa ya elu nyụọ ọshị na otu o shiga nyụọ ọshị ebe abụọ na mgbe mma ya gara ga-ewere gị eri na-eri gị na mgbe otu o shi na-agashi ike leme ya ga-emepe kọtịn ọnụ sound ya ga-emepe kọtịn na ote mma ya shiri hụ na ọ gbara na geeti gboo hụ na mma ya mara na ọ lọtala omuvu ovuru ka adaizie n'elu deshi torugbo onwe werezi aka denwezi ote bifo ya bido gbaghewe ụzọ ihe ka ya werere ji di elewekwa elecha sị mma ya sị gbawa ya mma ya sị na ọ ka chọrọ ịga ụlọ ọgwụ ya sị baden mma ya amaghị ole gị na fon nwa ya nwoke ele gị na fon ọhụ ya jụọ ya sị olola na ọ nọkwara ọdụ na ihe mere ya taa wee ya sị ya mma na ya elole na-ele ụtọ ọrụkwa ya sị na a ga-awụ nwa ya nwoke na ọha ya kwara kpọta onye bịara bịa hicha ya na achọrọ ịga ụlọ ọgwụ ya gwa ya sị mma na ọma ụlọ ọgwụ agaga na ụlọ ọgwụ akpa ya gachaghị ụlọ ọgwụ ebe a na-agwọ ndị ara thinking that ihe megi dị related to isi mgbaka because ọ wote ihe megi ya dị na nwa ya nwoke sị mma ya sị na ejikere ka ya kpọla ya village mma ya sị maka gị na ọwa agreement ya na ya bụ na enwekwe ụlọ ya alaka nwekwe village alaka nwa ya asị ya na ọ chọrọ ile telivishọn ya sị kwa ọ chọrọ ile telivishọn sị di ya connect the thing gbaga ya na tv ukwu ha mme na-elezi onwe otu o shi tukwuru nye ọshị ụzọ abụọ na otu o shi nyụgide mmamịrị na-enyefegharị ya kemgbe ozugbo ọ hụrụ nwa ya nwoke gbara na dọ ọ daiga n'elu deshi tukpugharị onwe ihe nne di mere ohe were oke na egwurugwu denwere nga na-enyo nwa mgbaama
de nwere ohe werere kamera de nwere na-ele ebe ahụ ga-ahụ ele ebe emega ihe niile na yes na ọwụ ihe ọjọọ na Chineke shiri ike mana Chineke shihụ nne dị ike na ya tara ahụhụ na ahụhụ ya tara nne dị na nwunye nwe gatara ya na ya agbachiri ike na ya ihe anaga na ọrait ya na ya buru shi nne dị na nwunye nwe ga-eburịrị shi ya nwa mba nnọọ na ihe ọ nọ na-agụ ya baga nne m nọ n'ime ụlọ paakị ya ngwongwo si die na ngwanụ ka ọ dị na ọ gwara ya mana ọ gwaghị ya na ihe ya na-aga ịhụ na ya enweghị ike ịhụ ịnọrọ ọdụ faya aka biri wit ụdịka nwaanyị a na enweghị ike na ya ngara di ya na-arịọ ya si enweghị ike ime na ọ mme ya na ya na ya na ọ ya na-eshiri ya ihe n'ori na ọ mme eshitere ọnụ ya na for 3 months na ọ maghị otu ihe eshiri rụ na ọ wọrọ ka ọrụ na ọ wụ nne na nwa na bọndụ ji ya na ya bụ na ejide na olekwe shi bụ olekwe mme na ya belivuru na ya pụọrọ ya na ọ gaghị enwe mind nyọrọ ya shi n'imụlọ knowing fully well na ọnwa ya ọ ga-ekwe ka o gbuo dịshi na ihe na-ebere ngalugbo akọtele ya ugbu a hapụ ya na ya sị gbaghara na ọ ga-eshi ụzọ ọzọ mere na-abịa amaghị ụzọ ọzọ ga-eshi emere na-abịa nwaanyị behave like this dị ready itiri tụsa na ya erie nwu na o lekwe mmemme elekwe na ọ weta eshi buru mgbegile nwanne ya nwoke chọtara ya 2 rooms ya kpọrọ ụmụ ya gawa ebe ahụ di ya sị ya hapụrụ ya ụmụ ya gwa di ya sị gịnị na ọ sị gịnị na the only condition ya ga-eji hapụ ụmụaka ebe a ma mmanya ọ lara village na ọ sịkwana ya hapụ ya na ya ga-ahapụ ya the next one ebe ọ ga-ahụ onwe ya ọzọ na ọ na court na ya ga-ewere vidio na ya ji a copy of it ya were a ga-eplay ya na court ọhụ onye ọsị ya hapụgara ya ụmụ ya ewumanụ echiche dị otu a ewuman na-behave like this ka ọ sị ya hapụrụ ụmụ na ya bụ ga-adọ ụmụ ha in court na ọ hapụghị ya ka ya pụọ na ihe a ya kwuru di ya stepụzie back ya chọrọ ụmụ ya na ọ weta echi nụrụ na 2 rooms ugbu a na ihe di ya na-esendịrị ya gwa ya sị ya ga-eji elekọta ụmụaka ya arịọkwala ya na-arịọ na di ya sị ka ha wụ problem na di ya na ọ na-esendịrị ya ego na ọ wụta ka echi nụrụ wite ụmụ ya nne di ya nọrọzie wite nwa ya dị comfortable di ya nọkwa na ha arịọ bọdagazie ka ya lọtawazie nwaanyị mba nnọọ na this man achọzighị ma ya lọtara ihe ọ mawo ego ahụ anaghị ala ya na tire na ọ chọ ịbịa leta ụmụaka ọ bịa leta ụmụaka ọnọdụ ha bụ na ọ na-eme isi di ọnọdụ ha sị okenye were ọ na-ekwutezi okwu emecha ọlawa ya na mmanya bizi now tiri nga mgbe ya na akụrụ ihe n'ugbo na ya na mmanya bizi na kemgbe o tele ya na ya ha nọrọ onwe ha na otu aka nwoke ashi nọrọ wit mmanya ya nọrọ wit ụmụaka na ụmụnne ya si ya faịlụ ya for divorce na m judele ọnụ na enwere onye gabigara ọdịka ihe n'ugbo ene na gị biko asịkwala ya nyekwala ya advice ihe ya ga-eji gbaghara di ya gbaghara nne di ya n'ihi na mmadụ abụọ a n'ụwa makora ha na ihe eji sị ka ya gbotawa ihe n'ụwa ka ụmụnne were mụrụ agụ na-enwe ụdịka mmadụ na-anọghị n'elu ụwa ụfọdụ ndị mmadụ na-agabiga ihe dị otu a blackmail manipulation na ụdị dị iche iche na ọka unu were hụ ihe ya gabigara na ụmụnne ya sị ya file for divorce na anọkwa on the process na di ya si nsogbu anọ na ọwụta eshiri chọọ no problem meaning that enwedụ mgbe o ji like ya na ọwa ụmụaka ka ya na nne ya tụga enye na-amụrụ ha nwa na ya amaghị ihe jikọrọ ya na nne mana ka ya gbota oria ụmụ ụwa mgbe ọbụla ị na-abanye na di gị hụ dịka nne dị otu a enwe ihe nwa ya nwoke na-eme about it ị nweghụ di nwere ike igboja mma ya ma ọ bụrụ na o mewe ihe ọjọọ ndị nne na-eme ha emewewowo ụmụaka ma ọ bụrụ na di ha ga-asịlị mma ihe onye megakwa na arụ mma chọọ m ihe a mma kwụsị ihe ahụ gwa nne ya okwu igosi na ya eto ole na ọ bụrụ na ị nweghị di dị otu a na gị nyokwa enyo bifo ihe mebie na ya mahụ na ndị a yuzuru enweta nwa na the woman chọga ụmụ di ya chọga nwa na ọ chọgadụghị nwunye na osendịdị ọ chọgaghị ma na regret na o gbuole na the only thing ya eji apụgadị ya dị ọnwa ụmụ ya na ya gakwa na-eme ya ihe ọsị ihe ka ọgịnị sị nne m agala eme ebe ị chọpụtala na ọ woto oshidịrị abịala bịaba ihe bịa wee ji wee wụọ ebe gị kpo ụmụṅụ sendịgakwa na ego nọrọ lere ụmụṅụ ọwụ na ụnụ gbasa ụmụ mechaa pụta mana aga m asị ṅụ gbatọ nkịtị ka ị mara ma di gị ojikwa anya ya n'ihi na nwaanyị dị otu a nwere ike ime anything possible ka nwa ya na-eme ihe o kwuru nwa ya nwoke nwere ike ịnọ ndị spell ọ bụrụ na ịhụnanya nwa ya na-enye ọ chọghị ịlụzi ya ihe jikọrọ ya na nwa ya chọghị ịlụzi ya ya chọ ka okekọlatacha nwa ya kechie ke ya rabaraba dị nwere onwe ya o nwere ike ya wụrụ na n'ime ihe niile a na-akọ ọ dị nwe onye need help ejilike apụta ụmụaka ha ọnụ mụrụ na amụghị ha weta ike na-akpọ egwu eji obiọma gba ihe ịhụnanya na egwu etere nkụgba etere n'elu bed na-eji ịhụnanya eme ọ bụrụ na enweghị o jiri mkpụrụ eche m na ọ ga-akọsatụrụ ṅụ ụta mma ya dị na ihe niile eche m na o ji anya ya nyetụ marriage ahụ a chance tikweni ya na ekpere ejilike amapụta n'ihi na ị mụrụ ụmụ nwoke 3
gị mapụta ọ ga-enyetụtacha ha nsogbu. So nyetụ the situation a chance, tinye n'ekpere, Chineke ga-aza m. Nyetụ ya time, asị m ga-apụtala, mana nyetụ ya time ka ọ hapụ ịwụ na i mere ihe i mere ya wụrụ ihe onye iro chọrọ ka ime ka i mere. Ha emerie nụ. Tinye n'ekpere. Chineke bindịrị gị na ya abụọ nwere reason o ji chịkọta ụnụ abụọ. Tinye n'ekpere, di gị need help. Mee ike ma ọ wụzie na o nwetaghị that solution, dị enweta help ahụ. Gị mara na ọ wụzighị nzube Chineke. Gị ma na Chineke emena ihe ime n'ike, Chineke metọpụ ka efuru afọ. Ụmụnne m, ọhịa m gwere, enwekwa ihe unu ga-agwa ya. Ụmụnne m, ọhịa m gwere, enwekwa ihe unu ga-atụkwasị unu tụkwasịrị na ọngọ ha nọ m n'ọnụ. Udo dịrị ọnụ.